Hey, BB love mo. Ada bekee. Why na waga pote? Gị tige ndị mmadụ na agbarịa. BB love. BB love. Nasi mepele spa na Alaba International. Ebe niile nwuruzi ọkụ. A na-ekwu na ị nwere body organic. Hello? Nne kemkpachi ga-azụ. Ada bekee kedu? Ndewo. Kekunu me parents go dị ka pụrụ ha apụ. Nwere ihe m na-enye ụmụazị ọwụla akpọrọ bịa nga. Chai! Yes, we kpọja akpịrị. It's from my heart. Ahụrụ m kamgbe gbara bụ ide eme mkpọtụ. Enwere ụmụazị ọ ga-awara akpọrọ ha bịa nga. Ha na-agbanwe oge ebe niile kputu. Si ụmụazị ka hey! Mana ọ ga-atụkwa ụtọ ụmụazị mkpọtụ ha ahụ na-enye ọba. Ị chọrọ igwu egwu enwere children's site ebe anyị na-egwu egwu maka ụmụaka. Ebe ị ga-ahụ ya. Ị chọrọ ịnya janklova. Me chọrọ ime swell. Me chọrọ ime ihe a na-eme. Obi chekụl obi out. Me chọkwara n'ime ahịa bobro dikiri sima bobro dikindo ma ọwụ Mr. Macaroni enwe ndị kebere anya ihe aka gagidere ha chi hụ Mr. Macaroni ready on the bicycle. If you want to marry me Mr. Macam bom si ha ji bom bugide egwu ga-asa bom ka ọhụ chiela anya ma ọkwa ndị chọrọ igwu mmiri ị ga na apartment side anyị nwere swimming pool nwekwa ebe a enwetara swimming pool ebe ụmụazị a na-ekuru ụmụazị ahụ ndị ahụ otu ọnụ ha. Oh, shut up! Come on, shut up! What is wrong with you? Is it because I'm calm? That's why you are vomiting rubbish? Oh, wait till you look me finish as I did like this now. You think I'll be small picking for your eye? I'll be waiting. You let my own yegu man. You don't get respect. Because I get calm and you are busy ranting like a goat. Child! My God, I don't suffer. In fact, give this to your daughter. If not once, I would have given you this slap. Idiot! I don't know why I even wasting time. Next time, stop and talk rubbish. Hey! Okay, kwa ihe na-akpọ baby mama. Adult pikin. I think say na small children o. Ele ihe dị iche na ụmụazị. Ihe kwa ọgbọ n'ụkwụ ka m na-egosi aka eke mmeso ọma nwa m. Ka ụmụama. Nna nga so mo me when children playmate. I'm so always a model come na nga. Hey! Familiar people. But I hear it here no much. How can uncle go when you give me mom is identity? How be able to walk wash tampran and man say Etiana. Ha! Chineke ke ni he ke nduku gi ke ndenta. E wuli wo wudu ko so ta wo wudu mo buya. Small body no be sickness. Oh God, here we hope now your name supposed be that. Small body no be sickness. Ahụ ahụ maazi mana be iti asịrị mkpara anya ote. Mana te onye ke gana tia gas ahụ ni. Ndị police ejibule tia gas ote. Mego family friends and friends. Hebe. Ofu man krie kubo eni mu lo se anwa ga ahụ ụra. Amam so wo mai kuku. Continue. Yeah, and that, but Madam Mary, Madam Millionaire, oh, he will Madam Millionaire. Atika. Baby, when you want to Magda, 2 years.